Viewers all over the world. For some of you that are seeing me for the first time, one more boy Eze-Ana Ugochi tubelu n'Oraifite ma ọ bụ kpọọ m Akajugo. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala temple. Anyị na-agba afa miri emi rụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Evangelical Mission, bụrụ onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me a priest or an evangelist, I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke eziokwu, ihe anyị ji maka ebe taa bụ ịkọwala gị ihe niile ị kwesịrị ịma gbasara spiritual part number 3. Gịnị ka anyị na-ekwu maka ya? Akụwago m ya times without number. Na onye ọbụla nọ n'ụwa nwere spiritual part number ya. Na Chukwu Okike kere ndị ọbụla line by line. Na spiritual part ọbụla ị nọ na ya nwere ndị na-agabiga ihe na-agabiga na ndụ. And na ọ bụrụ na ị mara spiritual part number gị, ọ ga-enyere gị aka ị mara ebe ị nọ na ndụ, you discover yourself. Then mara ụdị ndị ị ga-ezelu, marakwana ụdị ndị gị na ha ga na-emekọ ihe. I can tell you na some of these challenges ị na-enwe na ndụ a can be avoidable. Mana ọ because you did not seek for knowledge ka ị wee mara ihe ị kwesịrị ime. So spiritual part number 3 bụ ndị na-adị very expressive. Ha na-express onwe ha, bụrụ ndị na-adị good n'ihe gbasara the art. Yes, ha na-like art, na-like music, na-like ihe ọbụla ha na-ekreti. Ha na-adị very social, versatile. They are likable people. If you see them, you will like them. Yes, because of etu ha si adị. Yes, ha bụ ndị na-enwe nkwuwa okwu and friendly, very friendly. So ọ bụrụ na ụdị ihe dị etu a na-eme gị, mmadụ na ewu spiritual part 3, then ị ga-ezi ya na meseji anyị nwee ike mara ihe niile ị kwesịrị ịma dị ihe ị ga-ezere. Before anyị gaba na nkụja bụ nkụzi, ihe ị kwesịrị ịma bụ na ya abịago n'oge awa nke eziokwu. Then ọgwa dị mkpa bụ echefuna na anyị nọ na month of June. Aja anyị na-achụ n'igwe is ongoing. N'isi ụtụtụ ejegori m chụọ aja gaa ọfọ kwubi okwu n'isi niile na-esonyere anyị all over the world. So ọ bụrụ na ị dị interested iso na ndị na-esonyere anyị na aja a na-achụ n'igwe, ihe ị ga-eme bụ chatịa m na WhatsApp, forward ya 3 prayer request anyị ga-edebe n'ọta na-achụ aja na-aga ọfọ na-ekwubi okwu n'isi ganye na ọnwa agwụ. So ndị niile sonyere na ya bụ aja ga-enweta nchịkọta ihe onyonyo na WhatsApp numbers ha at the end of the month. Ọ bụkwa na o nwere ajụjụ ị nwere na nkụzi a ma ọ bụ na ịchọ ka agbara gị afa miri emi, chat me on WhatsApp 0805 7837672 ma ọ bụ 0813 8243871. Ị na-anya na screen gị ga-afụkwa numbers ndị abụọ. Na ka anyị gaba n'ihu na nkụzi anyị ji wee bịa. Gịnị ka anyị ji wee bịa taa bụ ịkọwa gbasara spiritual part 3. Yes, ọ bụrụ na ị mabụrụ ihe bụ spiritual part number ịbụ, ọ dị very important. Ihe o ji wụde dị very important bụ na ana m akụwagoro gị times without number. Seek knowledge. What you don't know remains a mystery to you and not to all. Na-agwakwa gị na if you are knowledgeable, ị bụrụ master. If you lack knowledge, you will slave. Now some of those challenges of life ị na-enwe na ndụ a can be avoidable ma ọ bụrụ na ị malụ. I can tell you, let me give you an instance. Ị ma na o nwere mgbe tegoro ezigbo aka mgbe ndị mmadụ amabụrụ higher knowledge adịbụrụ. Ndị mmadụ amadụbụrụ na mmadụ ịnụ onye bụ AS, ịbụrụ AS nụọ AS, ya inviting anarchy, ya inviting crisis in your family, because definitely if you mụ onye nwere ya amụ iri SS ga na-enye gị nsogbu n'ezinụlọ kwa eziokwu. Then ọ bụrụ ngwa ji aka gị invite this trouble of this crisis a na-enweta na ịmụtara SS kwa eziokwu, mana ịdị knowledgeable ya avoid ya by ọ bụrụ na ebu AS ịmadụgodo ị ga-achụba onye AA ka ọ nụọ gị, ịghọtakwala ma ọ nụ onye AA ntị ọ dịkwa. So etu akọ dịkwa na spiritual part. I can tell you without missing words, now some of the problems you ventured into were because of not knowledgeable. You went to the early sign, ga-eme ka avoid their such problems. Go get your mother wisdom. I don't knowledgeable. I will avoid some of those things they avoidable. Ian na check while again another higher level of spirituality. And the Makano will do so over 4 years. I be the Kuzben. So now I have gone a higher level of spirituality. We keep on striving for higher knowledge.
ihe chọrọ ka nkọwala gị na mmadụ nọ n'ụwa nwere spiritual part nke ya. Ọ dị from 1 to 9. Anyị akụzigo 1 kụzie 2, so ọ bụrụ na ịbụ 1 or 2 jee na my page ị ga-afịa. Taa anyị nọ n'ịkụzi gbasara 3 wee na-achịkọwala gị na ọ bụrụ na ị mara ihe gbasara nọmbas ndị ọ ga-enyere gị aka ịmara ụdị ndị ị ga na-ege na ha ga na-emekọ. Yes, ndị nwere ike ịfọm partnership with adị ihe kpatara ihe na-eme na ndị ji eme. Nke mbụ bụ na ị ga-amagoro na onwere ndị ị ga-afụ n'ụwa ha dị very expressive. Oge ọnwụ na efu ọ gara ekwu obi ya, ị ga-afụ obi ya anya on ndị spiritual pattern. Ị gara afụ obi ya anya. They are lovers of art. Ihe ejije ha na-like ya nke ukwuu. Ha na-like ime obi aṅụrị. Ha dị very creative. Ndị a na-agwa gị na-like ihe eserese, ihe akpụrụ akpụ, music, ihe ọbụla bụ art, ihe ọbụla dị good has to do with art. So ọ bụrụ na ewu spiritual pattern malụ na ihe gbasara art na venture into it na ị ga-eme ọfụma. Nke ọzọ bụ malụ ndị spiritual pattern ha na-adị very expressive. Ị ga-afụ obi ha anya. Ha na-adị fun to be with. Have likable people. Ị ga-afụ obi ha anya. Onye ọbụla na-like ha. Ha na-adịkwa very creative. Yes, all ndị na-adị very religious and ha na-afụ obi ha anya. They are friends you can rely on. Ha na-adị very royal. Ha na-adị very royal. All friends you can rely on. Yes, okwu ha na-akwụ na if they like you, you can count on them that you were a friend. Yes, and don't worry how you kwesịrị ịma ihe gbasara ha. Ọ bụrụ na na-ewu spiritual pattern malụ na ihe gbasara communication, socializing, ha na-socialize very well. Yes, meeting new friends, facing new challenges, bringing new ideas, new innovations, creating new things, new ideas, and new success plans. They are very good at that. Then malụkwa na onye ọbụla bụ spiritual pattern malụ na-ewu fire element. Fire element that once they set up their goals, they work very hard to achieve that set goals. So malụ na-ewu fire element nke abụọ. So ha na-enwe this burning desire to achieve their any set goal ha set ha na-enwe. Nke ọzọkwa na ọ bụrụ na-ewu fire element Maria, ewu spiritual pattern Maria. Then abịa na marriage, spiritual pattern nwere ike ịnụ onye ọbụla. Yes, spiritual pattern so ndị ọya na spiritual pattern nwere ike ịnụ onye spiritual part 1. Spiritual pattern ga-anụ onye spiritual part 5. Ọ ga-anụ onye spiritual part 7. Ọ ga-anụ onye spiritual part 9. So ndị ọma adabakarị nyara ha bụ ọbụrụ na relationship, ọbụrụ na marriage, na anything they do. Yes, because all can ndị marriage say na you can't please everybody. Yes, there are this spiritual part 2, 4, and 6. The relationship ha marriage are too friendly. But the rest, all ga adabanyara. Yes, their favorite color now yellow and orange. Yeah, so ọ bụrụ na ndị nwere na-ebu spiritual pattern malụ na some of these things, because you ji dị mkpa na ịmasị these things bụ ka ị malụ onye ga-eme gị understand. Ọ bụgoro na ị chọrọ venture into business, ị malụ onye spiritual path ya ga-adabara gị na ya. Ọ bụkwa ndị na-arụ inwere company nwee establishment, ị chọọ ndị ga royalty, give it to spiritual pattern. They are good at that. Then yes, so ọ bụrụ na ị na-venture into business, somebody can come to you and said okay, and ndị a ngwakwara ndị spiritual pattern ha na-adịkwa very religious. Yes, ihe gbasalụ
ihe mmụọ na-anụ ha ọkụ n'obi. And ihe o jide mma na ị kwesịrị ịma ya spiritual part bụ na o nwere some certain people ya bịa into your life. You look at ihe na-eme na ndụ ha, look at their real self, you'll be able to see those warning signs that onye dey to a no matter what again, they are based on the spiritual part here. Systematically, you avoid that person. That is what those people that are already spiritually high, the system they follow. Yes, but under elementary here, we do consult Alpha. Alpha will limit ihe Alpha ya egosi. Man almost on certain things you need the common sense. Yes, onya batara mgbe gboo anwa a na-agba njụ. Mgbe eji agba njụ, nwatakịrị a we chọrọ ịnụ kedu ka o si akpa agwa. One of the fortunate nowadays na nwere ọzọ onye na-ajụ ese eziokwu. Nwere ọzọ na-ajụ etu o si eme. Mmadụ one nụrụ nwaanyị the same time jee jụwa ndị mmadụ kedu ka onye a si eme. Ọ dị industrious, onye na-ekwu eziokwu, onye dị effective time. Those things are that. Yes, and those are one of the reasons why we are running into problem. Even people that are into business, somebody get the yama with the keep or be a of business sepotana. But they made a background check. Yes, multinational companies and the businesses do what is called background check. Under background check, you'll be able to know now only day to is there somebody that can manage anything, creativity. Is there somebody that will be good at bringing new ideas? Yes, setting himself new challenge, giving himself new target. So, oh yeah, here it is. So, spiritual part 3, I would recommend it for you if you're actually looking for loyalty. Yes, I will recommend such number for you. If you are looking for somebody that is very expressive, somebody that are good into acting, na gị nwere onwe gị nọ into spiritual part 3, ị ga ihe ọbụla related to art, ị ga-eme ọfụma, because bringing new ideas, creating new innovations, very simple, and they like socializing. They are not type that be shy. No, it's not their type. They're very likable people. If they come here, people always like it. I like this girl, I like this guy, he's so socializing and everything. That is them. And they are very loyal in terms of being loyal to you. So, ọ bụrụ na ụdị ihe etu a na-eme gị, ịmalụgo ụdị ndị spiritual part ị ga-eme avoid. Maka na mgbe ọbụla gị na ha mekọrọ ihe, amenwe harmony, gịrị ya na-enwerịrị disagreement in certain areas. So systematically avoid it. Have you asked yourself why the developed world and some matured human spirits systematically they know the type of people they avoid? Some will be very diplomatic. They will not even tell you. They will just take your details. They will tell you, okay, I will pray over it. Then come so day. Favorable. Systematically, or to face school for nagi. Mana na oga was na program I na like itiwa ko ibon sube. Ke mari ihe batara odi ihe dey to ajeme. And the kid go wise enough. He apply this principle so that he will get maro dende. He might like he make up business more any partnership. No diobona. When it comes to social things. So he will weaken malo. The strength and weakness of this person is it what you can tolerate. By so doing, if you need to go nganga na agbada efi oso.
some of these problems here na ada n'ime ọ bụrụ na ndị chọrọ ịba into this art or innovations ịmalụgo onye ihe rely on that you build that a system with the person, partnership in music or anything art. Na onye ga-eto ha nwere ike disappoint because na ha na very loyal. Ihe ndị a ka kwesịrị ịma. Ka m kwụsị ebe ọ bụzị na ị nwere ajụjụ ị nwere ịjụ ma ọ bụ na ị mara ya spiritual part number, chat me on WhatsApp or follow my page. Buy na link here, use our link, we join our group training class. Then I will be able to use ya boso ọmụmụ gị na ọnwa amụrụ gị na ihe amụrụ gị wee trace your spiritual part number and you begin to apply it. I can tell you some of these things we hear they are avoidable. Some of those calamities and the challenges that is coming to you, if you apply some of the things we teach you, you find that some of those things will ward off from you, and you'll be able to attract those good things, take advantage of your spiritual strength to attract whatever that you deserve. Ka nkwụsị ebe a, inwe ajụjụ na nkụzi a ma ọ bụ na ị chọrọ ka agbalị gị afa miri emi nwere ajụjụ or spiritual mentorship, chat me on WhatsApp 0805-7837-672 or 0813-8243-871. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, onye ike na-esi n'aka ya bịa. Ekwuo m okwu ngozi n'isi ndị niile sonyela anyị, ndị enyi temple na ndị niile ihe anyị na-eme na-amasị, na ndị niile ga-eshare these messages. May the blessing of Chukwu Okike pụrụ ime ihe niile be with you all. May you be protected, may you be favored, may the work of your hands begin to yield fruit. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, onye ike na-esi n'aka ya bịa. Remain blessed. Emesịa.